Igbo Igbo awụnika na anọ anyị n'oge ugbu a anyị ka nọkwa na isi mbido TV ebe a na-eweta unu ihe dị iche iche mana nke anyị ji bịa n'ụtụtụ taa ihe gbasara etemete eji aga ihe dị iche iche anyị na-ada anyị nwaanyị ga-akụziri anyị otu anyị ga-esi na-ete etemete nọ n'ime ụlọ ka anyị gaa lee otu anyị ga-esi ete etemete n'oge ekeresimesi a ma gbasakwa ekeresimesi. Nneọma ngwanụ ji anyị otu anyị ga-esi na-ete etemete dị iche iche. Ndị bidogado na n'isi ka anyị. Ndị be anyị bịazianụ ka anyị gosi unu otu esi ete etemete a. Nke a bụ eye pencil, nke a brows brush, nke a concealer. Eye pencil nke ojii ka nke brown. Ọ nke ọ dịghị oji, ọ dịkwa anụ ọcha nke nnukwu maka onye anyị na-eji ite etemete a. Ọ dịsụghị ọcha ike, ọ dịghịkwa n'oji. Ọ dị mma ka anyị lewenu ka a na-akpọ nke a eye brown ka o jiri bido mana ite primer ma bido nka ya ete ka m sechagodu eye brown ka m sechagodu the brows. A sị ga-ebu ụzọ shegodu brown ma na-ete primer ka anyị na-amụta anụ onye ị na-eche ihe na na-eche na awụ onye ihu ya dị na-acha mmanụ mmanụ ọ ga na-enye gị nsogbu iche ihe na na-eche Mba, ị ga-ebuzo tegodo ka a na-akpọ ntechagodi eyebrows ntezie ya ihe ga-ejide ya mmanụ. onye ihu ya na-asụ mmanụ a ga-etenwe eyebrow ọgụgụ enwe nsogbu. Mba, onye niile wee iche ite eyebrow ị ga-ebuzo ichite primer ị ga-ebu ụzọ draw the eyebrow, the brows before tupu ga-etezie primer na ihe ndị ọzọ kwesịrị ite. Tupu mmadụ na-ebu ụzọ etemedu eyebrow onwe ike ite mmanụ n'ihu. Ị nwere ike ite mmanụ. Mmanụ na-ete mmanụ ọ na-eme ihe ọ dịkwa mmanụ mmanụ. Mba, eleghị chọ brush nke a. Yes. Ile a ha na-akpọ brush ahụ. Ọ brows brush eji ya eshepu ịhụ otu ọ dị, otu nsi wee see ya kịta ọ dịbeghị mma n'anya. Ị ga-ejizi nke a wee nyezie ya shape nke ọ ga-adị. Achọrọ m ka m na-ahụta ihe na-eme gatụ nkọnkọ. Okay. Ele nje ete ya ka ya na-akpọ nke ahụ. Ọ concealer. Concealer ka o ji ahazi ya anya ahụ ka o ji ahazi eyebrow ka ọ maa mma n'anya. Concealer o nwere different color. O nwere kọlọ ndị dị ọcha nwee ndị dị oji. Nke a na-eyuzu kịta bụ nke ndị dị ọcha. Ị na-anya efu na ọ dị ọcha, ya bụ concealer dị ọcha. Igbo Igbo ọsọ concealer nwere nke ndị dị ọcha nwekwe nke ndị dị oji. Ị gaa n'ahịa chizu concealer gị jụọ ndị na-ere ya ele nke ga-adị mma n'ahụ gị n'iji ahazi eyebrow gị ma ite na-ete ya kwụ na ahụ ya ọ na-eme. Nwanne anyị nwaanyị nwekwara aka nka eji aka anyị lee ihe ahụ ọ ka n'anya nwata nwaanyị. Ee, mụtakwa ya ka ike kwee gị ka ya otu esi ka ya. Anyị mana onye niile nwere aka nka mana ewu na ite ihe etemete n'ụmụ nwaanyị anyị niile na-aka mmụọ nwaanyị ọ na-aka n'ihu. Concealer emene mma ya na-apụta kwụ na ahụ. Igbo ama m na na-amụta ihe dị mma n'ụtụtụ a. Ndị igwe etenwu eye pencil unu na-etinye concealer. Etekwa na-etinye ha concealer mana concealer ga-ebupụta ya ọ mazie mma nke ukwuu.
ọ dịkwa mma. Ọ sị ga-etenwukwe eyebrow na-ete concealer mana concealer na-eme ya ọ maa mma nke ukwuu, ọ dị iche, kpụpụta ihu gị ọfụma. Onye na-enwekwa concealer onwe ike iji foundation eme concealer? Foundation na concealer abụghịkwa ofu. Iwu onye a ga-eji concealer na-ebupụta ya ọfụma. Ị ga-eji concealer. Enweghị ọzọ enwere ike iji na-eme ya ma awụ concealer, ọ ga-awe concealer. Ihe ọbụla nwere ọrụ nke ya. Foundation nwere nke ọ na-arụ, concealer nwekwa nke ọ na-arụkwa. Ndị chọrọ ịmụ eyebrow, ọkwa onye a nwere ike ịmụrụ nna eyebrow? Yes. Ga ebe a na-amụ ihe etemete mụọ eyebrow, yes. Onye chi ịmụ eyebrow nwere ike ite ka ofu ọnwa ka ọnwa abụọ? Ọnwa abụọ ebuka. Ofu ọnwa, izuụka abụọ, izuụka atọ ezugoro mmadụ iji wee mụ ịmụta ite eyebrow. Akọwa eyebrow na-awụ ndị mmadụ nwere ịchọ ha n'ite makeup, ọ na nsogbu ndị mmadụ dị iche iche. Eme ndị m na-ahụ ha were eyebrow ha kpọchicha anyị niile, kpochie ntutu niile dị ebe ahụ, kpochie ntutu niile dị ebe ahụ. Ele onye na-eme ya? Ha na-eji akpụchi ntutu anya ha niile. Ị kwesịghị ịkpụsisi ntutu anya gị niile. Ma na iche ite ịkpụ iko anya gị, ịkpụ ụfọdụ nke anya gị, ọ bụghị ikpochapụcha ihe niile, ọ dịghị mma. Ihe m na-egbukwa oge, ọ bụtụ nga m ga-esi na-ete ya ma m chịgo, ọ na-egbu ezigbo oge. Ị ga na-eme n'ọsịsọ maka ndị na-ele anyị n'ụtụtụ achọghị ịmụ otu a ga-esi na-eme eye pencil. A ga-enwe efe igbu oge niile tupu ha na-ewu n'asa alawa. Biko eme ka m na-amụ ọsịsọ maka gị ma gwa ndị ụlọ ma chere m sa na anụmadụ. Ọ dị mma imeme ya nkele nke ọzọ a ga-eme ha. Itechazie, ịjụ ọchazie the brows. Itezie nke a na-akpọzi facial primer. Nke na-ejide, nke na-eme ka heat ma ọ bụ mmanụ ghara ịgba gị n'ihu. Primer. Elenu nga nke ọya wụ nke akọ ele nke ka m nwetaje ka iji aka ahụ nke primer. Okay. Daalụ. Primer ahụ dịkwa iche. Nna ya na-agba n'ihu, a na-akpọ primer ka ọ na-agba n'ihu. Nkike ga-eme etemete niile itere agaghị hapụ n'ihu gị ọsịsọ, ga-emekwe na o wepụta ihu gị ọfụma. Mama ndị ihu ha na-enwe ọsịsọ nke m ga-eme igide ya ama na otu ọ na-eme. Ọ na-ejide etemete mmadụ na-ete n'ihu. Primer, ị gaa n'ahịa gị jụọ ndị na-emezi ile nke a na-akpọ primer, ọ dị iche iche nke ọ na-ego gị ga-azụtanwu gị zụrụ. Mana bụrụ n'obi nọ ndị isi mbido kụziri gị otu esi ete etemete dị mma. Ịnọkwa gị na-ejitere anyị ozi na-ekele anyị ndị na-amụta ihe dị ofu ma ọ bụ abụọ na isi mbido TV otu na anyị na-eji n'otu na-esi ete etemete. Maka mụnwa na onwe m na-amụkwa nke m na-ama ha. Ama m ịma ihe niile, mana taa ị ga-amụta ofu ma ọ bụ abụọ ga-abara gị uru. Ọwa aka gị ka eji ete primer. Ị ga-eji aka gị tee ya ka o wee nwee ike blend ọfụma. Ịchọkwa iwelukwe brush. Ọ bụghị iwu bụ nọọ aka ka ị ga-eji wee tee. Ele nke ọzọ m na-eweta. Eji ya. Nke ọ na-akpọ concealer.
nke a concealer. Nke ka ọ na-eme n'ihu. Eji efil gasị hide gasị ụmụ pimples, rashes. Mana tupu ite concealer, etego m primer. Tupu ite concealer n'ihu, ị ga-eche ka the primer itere ka o nwee ike dry ya. Ka ọ kpọtụ. Ife ite concealer. Mana oge adịghịzi, so anyị ga-aga n'ihu ite concealer. Mepe anya gị. Concealer a na-ete n'ihu, o nwee fọ ndị dị ọcha, nwee fọ ndị dị oji, ọkwa eziokwu? Eziokwu. Ị gaa n'ahịa igo concealer, gị saa anya gị nke dị mma fọ ahụ gị. Jụọ ndị a na-ere, a ga-agwa gị nke ị kwesịrị ịzụ. Ka ọ ewepụta n'ụzọ, ihu gị na-asị iche, ahụ gị na-asị iche. Na-etepụ concealer, ke nke ọzọ ị ga-ete? Foundation. Aka m na-etekwa concealer. Ile nke ọzọ ka m molite gị. Nke ojii. Nke ojii, concealer. Nke ojii. Ebu m ụzọ tinye primer, bịa tinye concealer, bịa tee foundation, eyeshadow na powder. Nke a bụ nke a na-akpọ nude makeup, simple makeup. Ịchọzie nke ime ihe nke na ịchọrọ ime mmemme, itinyezie ọgwụ gasịrị ihe ndị ọzọ dịka eyelashes ị ga-etinye. Then itinyekwa onwe nke a na-akpọ shine ị ga-etinyekwa. Ịbịa tinyekwa spray, onwe facial spray nke ga-ebupụta the makeup, mee ya ọ na-amụke amụke. Ọ dị mma. Anyị ga-aga n'obere ezumike maka oge ogo na njedebe. Anyị bịaghachi ka anyị mụtakwa ofu ma ọ bụ abụọ tupu anyị na-aga. Anyị na-abịa.